Igbo mmanụ, Igbo mụọnụ, zụọnụ, kachanụ. Igbo anyị ekene unu site na ngalaba mahadum, nkọlọ mahadum. Igbo mụọnụ, zụọnụ, kachanụ. Ekene si na nkọlọ mahadum Wisdom University wee na-abịala unu n'ụtụtụ. Tata abịa eke n'ọnwa Roman Catholic calendar. Tata bụ 2/17/2026. Chetakwa na nkọlọ mahadum na anyị na-agwa unu ka unu were akọ na uche unu eji wee kee unu. Chukwu okike abịa ma ji wee kee wee na-atụne iwe niile ị na-ahụ na nke ị na-anụ na ntị gị. Tụlụfu iwe mara iwe ị ga-eme, maka na iwe niile ị na-anụ na iwe ị na-ahụ abụchara ka o si wee dụ. Isiokwu anyị taa na anyị mana unu maara na nkọlọ mahadum Wisdom University na ebe anyị na-agbado ọkpa wee na-ezitere unu ozi bụ site na eloshi ya dụrụ Igbo mma, eloshi ya dụrụ Biafra mma, eloshi ya dụrụ ndị Afrịka mma. Ọ bụ iwe ndị ụka anyị na-agbado ọkpa mgbe na mgbe ọbụla anyị na-ewetara unu ozi. Ya bụ anyị wee na-ayọ unu ka nsonyere anyị na anyị nọ live na YouTube, nọrọ na Facebook, nọrọ na Twitter, nọrọ na TikTok. Sonye na anyị na nkụzi nke taa, maka na ọ ga-abala anyị niile ulu ka anyị wee dụ mma, wee dụ ka mba ndị ọzọ. Isiokwu anyị taa bụ ele foreign religion ma Catholic Church si emebi ana Igbo na Afrịka. Isiokwu anyị taa bụ ele Catholic Church na other foreign religion enweche na be anyị si emebi ana Igbo. Ọnya bụ isiokwu anyị tata. And tụlụfụ anyị gaba n'iru, anyị eme ka unu mara na the Catholic Church bụ ụka izizi ndị ọcha fọmụrụ. Ọnya bụ ụka izizi ndị ọcha fọmụ according to the Moody Handbook of Theology. Mgbe Catholic Church bidowo na 590 CE, 590 CE, and the first Pope was Pope Gregory I. The Catholic Church began na 590 CE with Pope Gregory I. And this 590 CE do na 6th century. I know na 21st century. So Catholic Church began na 6th, officially began na 6th century. So it was there wofu 6th century from 21st century. Even a Catholic Church I go 18th century. That 1,800 years. So I can just know about 2,000 years ago. You got to go? So now even Catholic Church no officially now 1,800 years ago. Now all to go where na Ganiru. Men are national about 2,000 years ago. Now Mobile officially na 590 CE. So you minus that 21st century, minus 6th century, only 18th century, which is 1,800 years ago. Makana Catholic Church iwu ndu mgbe Roman Empire over na wachi ụwa niile for so many years. And onye me na Catholic Church ahụ gbasara n'ụwa niile, ọ gbasara n'ụwa niile maka baji that Catholic Church wee bata obodo niile wee ruo na 15th century mgbe Nicholas V nyere ndị Portugal ikike ka bịa na West Africa by force ka na ndị mmadụ anaba n'ike ma gbuwe ndị mmadụ and so on and so forth. So no Catholic Church iwu nnekwute ụka ndị ọcha ji wee bido njem. Ọkụ Catholic Church nyere akụnụba niile ba nwere, all Catholic Church
yelie ndị ọcha because ọnya bụ isi sekpụ ntị ọnya bidogodi before ndị ọzọ nwa wee bido ọnya bidogodi wee shiwa jewe na mba ndị ọzọ jee occupy their land jee na their land jee mewe slavery jee duwe ndị mmadụ n'oru ka a bịa lụwalụwa ọlụ so na Catholic Church ka ba ji wee bido iwe ndị a wee na-eme tulufu Protestant Church wee bido nke ịma Protestant Church bụ nke ndị Britain and Protestant Church ya bụ nke a na-eku Anglican Church na be anyị o bidori na October 31st 1517 years ago. That was in the 1517 ombo bidolu unu manano na 2026. So mgbe Protestant Church she were kefto onwewe from Anglican Church on October 31st 1517 and obidokwe na Germany ka Protestant Church nwa bido ka ebe oji wee bido maka na wado against the Catholic doctrine ndị Catholic Church kwere ekpe nkebe wado against it wa like ya onye ka wado wee form the Protestant Church ji wee dị iche from Catholic Church. So na mgbe obidolo bụ mgbe onwe ya na-eku German monk Martin Luther published his 95 theses na Germany protesting Catholic doctrines. When nationally the Catholic she ekpe Catholic church nkebe na ba like ya wa we kele ke wofte ngalaba nkebe and so nkebe bido na 1517 so ọ bụ na minus 2026 from 1517 even a Protestant Church nke anyị na-eku Anglican Church na obido na 509 years ago. Protestant Church nke anyị na-eku Anglican Church bidolu 509 years ago. Ka o doo unu anya no Catholic Church is the major church, the first church ndị ọcha nwe for a long time. Buzo we piara akụnụba niile nwe n'ụwa taa. All Catholic Church piara ndị ọcha akụnụba niile nwe n'ụwa taa. Anyị chọrọ ka anyị mee ka ọ dị clear ka unu ghọta na onye anwa maka na onye anwa bidoro wee bido slavery wee bido shi ndị ọcha baba ndị Western Europeans baba na mba ndị ọzọ jee naba anaba jee gbuwewe jee control their resources jee enslave wewe. All Catholic Church melie even though kai chokunu what another akuzi umu iwe one another akuzi land by umu iwe from an Igbo man standpoint, from a Biafran standpoint, from an African standpoint. Oye na akuzi le iwe na akuzi from the colonial master's standpoint. Oye na akuye lo shigana ifewa the colonial master. Mana na Kolom had Wisdom University. Aye na akuzi elo onye Igbo ji koshi were ya. Elo onye Africa koshi were ya. Anya ka iji wee dị iche. So na Catholic Church wuka izizi ndị ọcha bido pialwa akụnụba niile nwe tata. Then ndị Protestant Church wee bido nke beshina ba like na ka ndị Catholic si ekpe wee bido na 1517 na Germany. So nke wee megoku 509 years now from this year. Then other Pentecostal churches, man, the bido in America, bido na 17th century, even Keposhe, ke ndo kanke America bido, and eku Pentecostal churches, and all can do colonial masters say, bido kwelu uno kanda na America. So ele ka oshi wedo, ka ibe na aga na fa, maka enwele other, so many other branches, na yabo okando ocha. Iwe dumpa, ai chokunu wata, una. Ụka ndị ọcha bịa na Igbo about 200 years ago. Just 200 years ago ka ọ bịata na Igbo, ka ọ batara Nigeria, batara na Igbo 200 years ago. Okay, ka ọ batazila na Igbo n'ụwa na before bata ndị be anyị ebugo ndụ the Igbo race
the African people who ndị enwe n'ụwa. In fact, human beings si n'Africa wee bido before wee gbasazia n'ụwa ndị ọzọ niile. So before ka ndụ ebido na ndụ nna nna anyị ba bunu ndụ ancestors anyị bunu n'Africa na-emeni na-ebunu ndụwa ka ba si ebu ndụwa na-ekpeli iwe ọbụla ba na-ekpeli na-eje ka ba si eje before ndị ọcha wee palụ ụka nke wee bịa 200 years ago. And since anyị bịala anwụ anyị abịgo ka ba si aka ya bụ ụka ba na-echi ụmụ nwoke anyị fada. Ụmụ nwoke anyị ba na-echi fada ma bishop ma sisters. Anara anụ di ma ọnụọ nwaanyị anara ba amụta nwa ma ndị ba na-echi ma monks anara ba amụta nwa anara ba anụ nwaanyị ya nata ọkwara ndị bishop so na ndị reverend fathers anụrụ nwaanyị enwere experience of marriage enwere experience of bringing up children wụ ndụ be anyị n'ụlọ nwaanyị chi ụmụazị na-ejekwu ka ba kpalịba alụ ka ba shige ebu onwe ebe a ka o shi wee daba na reverend father anụrụ nwaanyị amụtara nwa amara challenges nwoke na-enwe na family na anụ nwaanyị na na-azụ ụmụazị onwerie n'ọnya ka gụ na onweghị n'ụlọ nwaanyị chi ụmụazị ga-ejekwue ka ọ kpara ya alụ ele isi ya ebu weti nwunye gị na ụmụazị ọ dabara. Anyị nọ na nkọlọ mahadum akọwa na ọ dabara. O so na ụwọdụ ire ndị ụka na-eme na be anyị baji emebi be anyị maka okwesịrị do like that. Ka reverend father na bishop anụrụ nwaanyị ịmụtara nwa i nwere experience of marriage ka o si ya bụrụ ya na-akpala onye n'ụlọ nwaanyị mụta nwa alụ dịka elu ochi ga na-achịkwa ndị bie. Ụmụ iwe ka anyị si ka anyị wetelu ka anyị kọwala unu and ya nata ife ọbụla usoro anyị si ebu omenala anyị na-eme abịa weta nkere tie enwe nkere iche dịka nnụ nwaanyị marriage. Ọ bụrụ na onye Igbo nụchaa nwaanyị dịka anyị si anụ egbu ọkụkọ onye ụwa dịka anyị si egbu dịka ndị be anyị si anụ nwaanyị a na-emekwa anya na onye Igbo ahụ ga-edukwe nwunye ya jekwe n'ụlọ ụka wee jekwe gbaakwa akwụkwọ ọ bụrụ duplication. Mana onye n'ụlọ nwaanyị dịka anyị si anụ nwaanyị gbuo ọkụkọ onye ụwa dolu family na-abụ na anụ nwaanyị dịka anyị si anụ nwaanyị onye anwa anụchago nwaanyị o nwere ibe ọsọ kwesịrị mme. Mana ọ bụrụ na ọ na-eje ụka a ga-emebe anya na ọ ga-abịakwata n'ụlọ ụka wee bịa mee nke a na-eku wedding na wee gba akwụkwọ n'ụlọ ụka which is a duplication. Maka na omenala ndị ọcha ndị be anyị na-eme ịbịa n'obodo ndị ọcha ka ba si anụ nwaanyị n'usoro ụlọ ụka ba ọ na-abụba nụcha la na-eme omenala Igbo na ya la na-eme omenala Igbo ya says no anụ ọwa ka ba si anụ nwaanyị na bebe bụ ndị ọcha. Ọ bụrụ na onye abanụọ ka ba si anụ ba anụgo n'ọrụ omume ibe nke a na-eme omume ibe nke a na-eme olesi ma je ezukwe court marriage which is also part of their culture. Court marriage adịrọ na Igbo culture. Iwe dị n'Igbo culture egbukwela ọkụkọ onye ụwa the two family omekwala agree egbu ọkụkọ onye ụwa n'iru onye ọbụla egburu na ọkụkọ onye ụwa ahụ anụchago nwaanyị. Mana ndị ụka ndị ọcha ga na-eme onye Igbo igbuchi ọkụkọ onye ụwa mechie omenala ka anyị si eme ị ga nata bịa wesigariwe ego and time mekwete that church wedding. And church wedding enwere ibe ọ na-contribute na marriage. Onwere ibe ọ na-contribute. Foto ahụ gụ na nwunye gị sechele unu ji wee yichele white ma yichele suit ma kpuchiele ibe a na-ekpu yichele ibe ọbụla oyi n'ụlọ ụka ahụ wee mechie nyawu wedding.
foto ahụ na hangicha na wall na be ndị anwụ. Di na nwunye anwụ a na-anụ ọgụ. Di na nwunye anwụ a na-akọ ọnụ. Di na nwunye anwụ a na-enwe nsogbu ka nsogbu. So nwere ibe church wedding na contribute to marriage. Nwere ibe na contribute to marriage. It is just waste time ndụ be anyị and duplication of our culture. Ndị ụka ndị ọcha bịa mana eduplicate ele anyị si ebu ndụ anyị. Ele anyị si ebu ndụ anyị asịba na enwe nkebe na a ga-eme nkebe anyị mechie ka anyị si eme la fọsụọ ndụ be anyị na-eje ụkaba kaba mekwete ọzọ. All duplication ka ọ dị unnecessary. Ọ ụmụ iwe ka anyị na-ekwu na mmebi be anyị ka ọwụ anaba ga-akwụsị ya. Ị bịa ba na-abịa dị ka nga ọjị. O kwesịrị na onye Igbo gọcha ọjị o tie Jizọs na ya. No. Igocha ọjị isi n'aba Chukwu okike abịama ọ n'aba eluigwe na ana ma ọ n'aba nna elisi ya ebu ọjị. Yara agọcha ọjị elu Igbo si aga ọjị ibu onye with in Jesus name or in the name of Jesus or adra up. Ọ bụ ikpe ekpele site na akwụkwọ Baịbụl Katọlik unu ụka unu. Ikpe ekpele site na aba Jesus Christ. The end there with Jesus Christ. Or make sense. Mana nke nwa afọ Igbo iya akwụkwọ ndị eze anyị ndị na-eme na bawe eze anyị mgbe ụwọdụ agọcha awa ọjị la end there with in Jesus name. O kwesịrị ndụ n'ọrụ. All duplication of culture and creating confusion. Ịgọcha ọjị na ala Igbo the end there with in the name of Chukwu okike abịama, in the name of Anaizo de Lopa, in the name of Ndwere na Ndegede. O nwere ka esi ekwuchie ya na-etie Jizọs na ya. I kwesịrị ntie Jizọs na ya. Itie Jizọs na ya ọ bụrụ ngakọ, ọ bụrụ confusion, ọ bụrụ duplication. Ọ bụ ikpe ekpere Bible the end there with Jesus. Ọ daba. So all this type of duplications ka anyị si ka anyị wetelu ntata na o so na iwe ndị ụka ji emebi Elaisi ebu ndụ na be anyị. That is our culture. Ndị ụka na-emebie. Anyị chenala aka concentrate na their biblical belief. Iwe ọbụla ndị ọcha gwalaba, the colonial masters gwalaba, according to the Bible, ma nke banyere somewhere else. Now I concentrate on that than vana eme nkebe vana abatakwa na nke ele anyị si ebu ndụ anyị before ndị ọcha ndị colonial masters mechela anyị ibe mere slavery colonize anyị tie anyị n'ọnọdụ anyị nọ tata gwalaba. Na-esochi nkebe ike wara aga na-eso nkebe na-ewetakwa na-abatakwa na omenala ọdịnala ndị Igbo. Onye ka nkụzi tata ji wee fụọ iche maka na anyị akọwala unu ya mgba. Ibe ọzọ bụ na nni ozu, iwe dịka na nni ozu n'Igbo culture, like na anyị na onwe anyị na culture nke anyị. Ọ bụrụ na di nwaanyị nwụrụ, nwaanyị anara atụghalị die aja n'ili. Nwaanyị anara atụghalị die aja n'ili. Ihe ewu omenala anyị dute gboo ole esi emie na omenala anyị ekwetara na nwaanyị ga-atụghalị die aja n'ili. Mana ịbịa aba na ọkọta obodo na be anyị, ndị ụka ndị ọcha especially Catholic Church na-asị na nwaanyị ga-atụ aja n'ili die ma die nwụrụ. O kwesịrị ndụ n'ọrụ. Kedu ibu njiga harafu
iwe ndị ọcha gwara unu na Baịbụl na iwe ndị ọzọ na-agwa unu bịara etinye aka na ele anyị si eme iwe anyị bifo ndị ọcha wee bịa. Ọnya ka anyị aghọtara and ọnya ka anyị chi wee chọ ka anyị mee nkụzi ka ndị be anyị wee uchebe du na iwe a na-eme na o kwesịrị na nwaanyị ekwesịrị ntụ aja n'ini die ma ekpochiwe die na ana ma die nwụrụ n'ọnya bụ omenala anyị, ọnya bụ ọdịnala anyị, ọ ka anyị si eme na ndị Katọlik chọọchị na ndị ụka ndị ọcha ara aga na-abịa na fọs na nwaanyị ga-atụgharịrị aja na ọ bụ na nwaanyị atụghara aja na aghara abịa. Anyị agwakwukwu many times ọ bụ na nwaanyị atụghara aja na unu aghara abịa, unu abịa na onye nwụrụ anwụ abịa anwụgo, ọ bụrụ unu bịa onye nwe unu etete. So ụmụ agwa ndị ụka na-akpa na be anyị kwesịrị nkwụsị tata nketa nke echi. Ibe ọzọ ndị ụka na-etinyekwa anya na ya gbasara mkpụ alụ. O nwere onye ya wee mee iwe n'obodo asịa na ọ ga-eme iwe duele wee kpụọ alụ, mana ndị ụka na-abata na ya si ka akpụọ alụ na ele ndị ụka si akpụ alụ ka esi wee ya enwe ele ndị ụka si akpụ alụ, mana obodo enwego ka esi akpụ alụ already, and obodo enwego ka esi akpụ alụ ọnụnwa before ụka wee bata. Ụka batala 200 years ago, and alụ a na-akpụ otego ancestors anyị bụwara alụ. Ụwa anụ anyị nọ na ya adugo for 3.5 to 4.5 billion years, and ndị Igbo wu ekele ndị Igbo ka ụwa anụ bido. Ancestors anyị have been living for 3.5 to 4.5 billion years na-ebu ndụwa ka bashi ebu ndụwa na-akpụ alụ oke bashi akpụ ya. Ka o si wee bụsị alụwa ndị ụka batara nke nyaa 200 years ago ka a ga-abịazi sikwa na ọ nwere ka bashi akpụ alụ nkebe na onwe onye chọọ mkpụ alụ na a ga-abịakpụ ya na nke ụka. Iwu gị ọ iwe ndị ụka anyị na-ekwu na ọ dụrọ mma na ndị ụka na-emebibe anyị, a na-ekreti duplicate culture and division. Ọ na-ewute ndị divide ndị be anyị, mana division dị n'ụka ndị ọcha karịrị akarị. Ọnya ka ndị Protestant church ji wee si na wee kwetere na doctrine ndị Catholic church wee si na ya wee fụta, ma ndị Protestant ma ndị nke America Pentecostal ma so many other branches enwere. Ndukwe ndị ekweghị du na ụka ndị ọcha karịrị akarị. Ibe ndị ụka ndị ọcha wetara anyị na be anyị bụ nkewe na nkewe na nkewe na nkewe. Ka ibe a na-ekeweli ọdịnala na omenala anyị, kedu ụlọ ọ baala na ba na-eweta nkewe? Obodo nwee ka ba si eme ire ịbụ ka ndị ụka bịara, especially ndị fada abịa bashi na ba nwee ka ba si akpụ alụ nkebe na onye ahụ ga-abịa na akpụ alụ nke ndị ụka. Kedu nke bụ alụ nke ndị ụka? Ma obodo nwee ka ba si akpụ alụ bifo ụka wee bịa. So ọ ibe ndị ụka anyị si ka anyị kọwalụ unu na ndị ụka ndị ọcha especially Catholic Church na-akpakwa aghala dị iche na ala Igbo. Ana m akpa aja aghala and ụmụ aghala anwụ kwesịrị nkwụsị. Na ike ọzọ wa na-akpakọta aghala bụ na nchi ọzọ. Ịbịa na nchi ọzọ ọzọ ndị be anyị chibie fọ kiridim tego echibele ọzọ na ala Igbo asị na enwere ọzọ ụka. Kedu nke bụ ọzọ ụka? Anyị enwe ọzọ ụka nwe ọzọ omenala. Eche m na onwe onye na-eji ụka chọọ nchi ọzọ ụdịna nsụọ ụka ya afọ ụka ụfọrịn. Ụka nke unu na-eje ụfọrịn ọ ibe ndị ọcha wetara. Adị ndị ọcha wetara ka ọ dịla anyị mma. Ịdịna nsụọ ya si na ụka na ịyazi ejie na ịchọzi nchi ọzọ bata na omenala na ọdịnala n'elu Igbo si eme ire. Ọnya ga-aba aka nri ọ gaghị ekwesị na anyị enwe ọzọ nke omenala nke ọdịnala nwe ọzọ ụka iche. That is another unnecessary duplication and division and confusion ndị ụka na-eweta na kọmuniti anyị dị iche iche.
ụmụ iwe ndị ka anyị si ka anyị kọwalụ ntata na nkọlọ mahadum Wisdom University. And also anyị na-awụkwu ndị ụka ka ha na-abata ka ebe a na-eti mmọnwụ obodo. Ewu Reverend Fada ka o yi akwa white ya bịa solu ndị ogene na-agba egwu. Kedu ihe na-achọ ike a na-eti mmọnwụ obodo? Ọ bụ na ịchọ m ti mmọnwụ obodo, ifu Reverend Fada gị solu ndị obodo tire na mmọnwụ. Ibe ọbụla nwere ka esi eme ya. Mgbe ọbụla mgbe ụfọdụ ewu ndị Reverend Fada ka ha bịa na-akụ ogene mmọnwụ. Reverend Fada na-akụ ogene mmọnwụ. Kedu ihe na-akụrụ ogene mmọnwụ? Ịgba na ogene nwa na mmọnwụ sie n'azụ. Ana mmọnwụ nwa bụ ọdịnala na omenala ndị Igbo. Kedu ibu na-abatala na ya? Ọ chakwa na anyị ba ọnya ka anyị ji wee ka anyị welie wee mee nkụzi tata ka uche ndị be anyị dị n'ibe na-aga na ibe ahụ na-aga na ọma ga-akwa cha na anyị che na nkọlọ mahadum Wisdom University na ndị be anyị ụmụ nwanne anyị na-eso ụzọ ụka ndị ọcha wetara ma Catholic Church ma Protestant Church ma Pentecostal Church ma Assembly Church ma whatever ma Deeper Life, whatever they are calling them. You know, there were so many of them, more than 50 different denominations. No can do buying more than 50. Ela what do 50? Kalashi will divide the share families, divide the share one, divide the share community, divide the share towns, divide the share states. So many divisions. Obozi nke a na-ekwu na ndị ụka ndị ọcha na-achịrị ndị be anyị achị na ike dị na Bible and ike dị na Jesus. Ọkwa n'iru anyị ebe a ka a na-ekwu na a na-enwe Christian genocide. Kedu ihe eji enwe Christian genocide ma ọ bụ na ike dị na Bible dị na Jesus? Ọ ga-anọzialị ndị Fulani terrorists enwere ebe pasta pee egbe abịa agbagbu ndụ na-eso ụzọ to the point na enwe Christian genocide now. So enwere any power in the Bible or Jesus? Kedu ibe ya ji ga nọ na-achịrị ndị be anyị achị na enwe power there, na enwe power there? Enwekwa any power there. Even upgrading in ije research ya history, you will see that the Catholic Church herself have been fighting wars for so many years. They don't depend on the Bible or Jesus. They fight physically with weapons from Europe and down to Africa. What do we conquer in Africa? They are fighting wars physically. And so, why can't our people understand? No nwere ka ike si wee do na Bible na Jesus. N'ihe eji iwe onye nke ọzọ ji wee nwee ike wee defend yourself. Na ọ bụ na ijiri iwe onye nke ọzọ ji pale Bible ọ ga-egbu n'ugwu na enwego so many Reverend Fathers chichi ụka abata na ọ na-eji ụka pa Bible kidnap gbuo today na Nigeria. Many of them Bible is saved away. Jesus is saved away. So kedu ibu na achịrị ndị be anyị achị na enwe power na Bible and Jesus. And then lastly, because Ashiva na achịrị and because of time anyị araga deep. Another one, Ashiva ga na achịrị ndị be anyị na enwe heaven outside this earth. Na enwe hell outside this earth. Ọ washiko. Onwere ebe ọzọ outside this earth. Ananụ anyị nọdụla ana. Onwere ebe ọzọ enwe heaven or hell. Heaven or hell do n'ụwa anụnwa. Ọ dị n'ụwa anụnwa. Nke a na-asị enigwe. Ọ bụ na iligolu aeroplane, ọ bụ na ishigo America or Canada or Europe wee na-eje Nigeria, biko achọrọ m ka ị gbado anya tie your TV na iwe ahụ na-afta na plane, that iwe a na-enye gị na plane. Look at it ka ihe ọ na-agwa gị, ọ gwa gị tailwind
42 degrees centigrade. The temperature there, I woke up -1 degree, minus 42 degrees, minus 30 degrees. Very, very cold. And with any human or spiritual life that can survive, in Mother say in our boss say Nigwe, or what even do care? Ashika and Ashla in the buying. My saying no way hell somewhere to name you and what happened? Maka even I know why on a plane, you know, on a plane, and they need oxygen in a plane now. And they need oxygen. You may to aeroplane now, waka, or just show you do to name I want to do very, very, very cold. And it could name carry. So, although habitable, muddy don't do anything life does not exist up there. Anything that uses oxygen, life cannot survive up there. More hell. Una amazina this space station ndọcha na apagogo n'elu a na-alụ ya na Naika na adaka a na-alụ ya tie iwe niile na-achọ tie toilet tie oxygen tie iwe niile na ana here e wee pari ya wee pagogo n'elu mamazika wesha arafia n'elu ahụ wedo n'elu ahụ mana iwe niile do na that spacecraft na anaka alụlụ and the astronauts cannot even come out like that without why you share oxygen. So and when anything like heaven or hell, and even we can job when how many daughter came all over Reverend Father Nabai or bishops on the buying Nashizashin. He was one ashil the buying. So he wasn't trying heaven. Madine Melegi will matter in on a heaven. Mbob no budu to in on a heaven. Mbob no budu unjo in on a hell. No wa. Onye ọbụla na-emele gị ibe ọma who God to you. Onye ọbụla na-emele gị ibe ọjọọ who devil to you. God a na-agwa ndị be anyị God adịrọ ka mmadụ. Ọ na-achịla anyị achị na God dị ka mmadụ. No. Ịchọ onye wu God really ọ mmadụ bụ Chukwu. Human beings evil ọ bụ Chukwu. You will God really ne. You will make it up God. You will make it up na may exist on this earth. Or really ne. Mana no wise of the Lord. Ma oshishini ne iwo kuchano na enye anyị oxygen. Ma anwụ na-eken na-eme na oshishini ne dondo. So na that God. Ikuku anyị na-eku. So na ya God. So anyway, so many things that I don't do time one when I get anyway so many factors. So Chukwu when I go may present here as person. I would actually draw like that. Each one with Chukwu is a human being like me and you. Madi with Chukwu or Madi with Chukwu. Chukwu and one I Bible does not exist. Also, if I talk, I call this lecture. Who part of the things who can a men are buying like you may be buying when I want to shell the buying. And I end this lecture when I do nepe who can do a Catholic Church. Can I concentrate here na their Catholic doctrine? You might even ndocha de lun na Bible. Nonya kunu kwete nia. Una na-eme n'ụlọ ụka unu. Ebe dị n'ụlọ ụka unu. Una besa na community, bana eti aka n'ibe ndị community na-emelo, ndị be anyị na-emelo onwere. Ma delede na Bible ma melu conference
we na-akọlụ unu ibe unu a na-ekwete na ya ibe na-akọlụ unu mebe nya ya ibe n'ụlọ ụka unu anaghị na-abịa na-eti aka n'ibe a na-eme n'obodo maka na ọ nghasa obodo on create division and creating confusion n'ibe anyị na-eme n'obodo. Ọ ibe ndị ka anyị si ka anyị wetara unu tata na ọ dị very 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 important maka na ụka ndị ọcha especially Catholic Church wa na-emebi be anyị anyị wee kọọrọ unu mgbe ụka ndị ọcha ji wee bido. O bidoro officially na 590 CE, which is in the 6th century, according to the Moody Handbook of Theology. So, I want to minus 21st century now, minus 6th century. So, Ukandocha Catholic Church, which is the main church, Ndocha form, never akonobani never weta. Akonobani Ndocha weta, or Catholic Church in Yelevenye. Makano. The decree Pope make in the 15th century, where Shindocha, Jeveno Bodondozo, Bueve, Nava, take away into slavery. Onya men and Docha conquer so many places where participate here is where made this slavery, this slave trade they made for so many years. Where do mother, better a little wall na beve. Onya me vadurich, when they lend mother, they lend muddy bevele. Onya mere wado rich ndị mmadụ na-akọlụ wọlụ ndị Afrịka na-akọlụ n'alụ wọlụ dị iche iche. Onya mere wado rich oyiba chọkụ unu ghọta. So n'ụka ahụ adụgo ya ka eji achị n'ọdụgo for almost 2000 years ago mana ịgbakọ anya mma is 1800 years ago ka ụka ahụ bidoro the Catholic Church. And Catholic Church ụka eji anụ ọgụ wanụgo so many wars. Go and do your research. With Egbe, or with the Bible or Jesus, with Egbe. And they fought so many wars. What wars were fighting? Last for 100 years, 80 years, 30 years war. Long wars. Kokoton by Amaro Kavaneje. Due to when we had time to do research and Malinkebezoku. So I know why name me. I can't do Sky na Kowalun. Even na Kowalun is Yoku. And then the Protestant Church in Kaineku, Anglican Church, Obido on October 31st, 1517, 1517, Obido. And Obido na Germany. You know? So 2026 minus 1517, 509 years. 509 years ka Protestant Church, Anglican Church, Bido. And then Pentecostal and Dozo, Bido from America, Bido na 17th century, Poshenua, 17th century, Koka Bido Cheokadi now. Then Dozo, which is in Kevema Island, everywhere, a lot of division of that same church. And Obian Africa, just 200 years ago. Olutan just 200 years ago. On the Baine Pushe, Ojwe, do call the popular. Mala na even Catholic Church the way with the most practiced religion in the world would have because of colonialism, because of conquest, because of even Roman Empire. That's power. Pope Nicholas V, finally Portugal, and other European nations like Spain, Portugal, Italy, Belgium, Britain, France, Germany. On that, where they conquer, Kavana introduce that their religion to Obudonina Valley. But how many put in their religion, we introduce their religion there. I even look at it. You get so it does have an Igbo. I will anechi father, anechi bishops, anechi reverend sisters, nechi my monks. Ndu ni na anu nwanya. Anara anu nwanya. So obuna ba nro nwanya na amuta nwa. Obuna oshisowe usolowe ahụ. Na anu nwanya na amuta nwa. Kelelu uwa shi ya aga na aga n'iru. Kele shi ga na amuta ụmụasị ga na anochi. Even not possible. And then
anyị wee na-ekwu abịazịa ibe reverend father na bishop amụrụ nwa anụrụ nwaanyị ọ mụtara nwa ọ mara challenges of marriage abịazịa gụ na onwe gị mụtara nwa nụọ nwaanyị mụta nwa ma ị na-agabige na manage your family ịbịasị ọ bụrụ ka ị na-ejekwu ka ọ na-akpala gị alụ how to manage your family take isi weche na ma ga-akpala gị ezigbo taa nwee the experience nwee ibe amala about it ọ dụrọ m onye ọbụla na-eme encourage na-akpa aghala n'ala Igbo ibe ọzọ ndị ụka ndị ọcha na-akpa aghala bụ na marriage Igbo nwere ka ha si anụ nwaanyị na be anyị a na-eke ọkụkọ onye ụwa egbure na ọkụkọ onye ụwa anụchago nwaanyị nke ị na-eje emezi ka ije mee church wedding is a waste of money and time and that church wedding unu mechagodie o nwere iwe na contribute na marriage ogbochiri nwunye gị nkwa gị ogbochiri nwunye gị nnusa gị ọgụ ogbochiri nwere ibe ọ bụla ọ ga-eme gị ka edo better to improve your marriage. No, it's just wasting of resources, duplication of things. I wee na-ajụ ọ na-abụ onye ọcha nụcha nwaanyị ọ na-abịa eme omenala na ndị Igbo iwere na ọdabara. Now iwe ọzọ ndị ụka ndị ọcha na-eti aka na ya na nwa ọjị o kwesịrị na onye na-eje ụka ndị ọcha wee ite ọjị gọchaa ọjị n'aba Jizọs na ebe o end there with Jesus ikuche ndị apostles unu kuche ndị niile ihe ekwu n'ụlọ ụka maka ọ ndị nke ị na-efolo ị na-efolo our ancestors ikuche ebe kuche pope kuche ndị ọzọ end there with Jesus onwe shape na ọ bụrụ na ịgọcha ọjị na ọnụ Igbo gọchala ancestors anyị ọjị kuche obuna na kuche ebe ọzọ end there with Jesus. It doesn't add up. Add up. Why can I say I call alone? Couldn't we not cause confusion in our communities? It was over na burial. Na burial in my community. Why another to yale die ajanini. Obuna di wanya the husband nwuru. The wife agara atụgharị aja n'ini ma na-ekpochie. That's all ndị be anyị si eme. Mana anyị na-anọ ndị Catholic Church asị na ọ bụ na nwaanyị na-eje ụka ba agara atụgharị die aja n'ini na ba agara abịa. Anyị wee na-achị unu abịasị na ọ bụrụ unu bịa onye nwe unu etete. Unu bịa o nwere ibe ọ na contribute to the family than waste. Unu abịasị na nwaanyị agara atụgharị nwoke aja n'idi ma ọ nwụrụ ọnya bụ omenala anyị unu etinyesi n'aka na ya. Ọzọ dị ka ibia bụ na ịkpụ alụ ịbịa ba na ịkpụ alụ ndị ụka si na nwere ịkpụ alụ ndị ụka nke na-azị ịkpụ alụ ndị ụka ma ịkpụ alụ omenala dubu adu for many centuries, thousands of years, millions of years. Ka elesa akpụ alụ na Igbo do there thousands of years. Oziala ụka bịa 200 years ago ya bịazi si na ba nwere ka esi akpụ nke ndị ụka ka asụsụ ahụ si wee do na ntị. Ụmụ iwe ewu confusion and division of our people. Ọzọ dịka ịbịa ewu ọzọ title ọzọ a na-echi asị na enwere ọzọ ụka nke na-azakwa ọzọ ụka ma enwere ole Igbo si echi ọzọ kọmuniti ọbụla nwere kaba si echi ọzọ na-asị na enwere ọzọ ụka ịchọbụ bịa chi ọzọ ụka. Ụmụ asụsụ ahụ ekwesịrị ka ọ bụrụ ibe na-agbanụ ka ebe ndị be anyị ji akwado ụmụ asụsụ ahụ ụmụ asụsụ lụrụ alụ ụmụ asụsụ adịrọ mma na ntị. Ụka ndị ọcha ka bịala bọchị ụka ndị ọcha ewetali mele anyị ire leche ndị be anyị na slavery whether we colonize anyị by force we force over their culture on us for so many years without na ọwụ ijere ụka ahụ onwere ibe ga-enye gị mee na ba afọ wee hand over to ndị be anyị na-eso ụzọ wee kemgbe anyị ji ya ebido mebe the right thing biko ọnya ka dis nkụzi ji wee baa ulu ka anyị bido kene mebe the right thing maka na ịkwa anụ abịala abịa
Makana obiara with good intention. Makana na obia for exploitation. And all, and then yasa. Also the key be able, ebia iwu Reverend Father Kava na-agba egwu mmọnwụ, na-agba egwu ogene. Ogene ịma na mmọnwụ na-esie, mmọnwụ na-abịa. Ogene a na-etili mmọnwụ, and ịma na mmọnwụ na-afụta. Kedu ibe Reverend Father ma Bishop na-achọ ika obodo na-eti mmọnwụ? Kedu ibe ọ na-achọ na-ewu? Ọ dị improper. O kwesịrị ijepali Baịbụl uje na-agụ n'ụlọ ụka gị. Kedu ibe na-abịa ebe obodo na-eti mmọnwụ? Ụmụ ihe aba na-emebu ntige ndụba anyị anya. Ọ ntige ndụba anyị anya. On create confusion. A kwesịrị nọ na their lane. Their lane ewu follow ụzọ ndụ ọcha. Ụka ndụ ọcha. Ị nọ na-efolo ụzọ ụka ndụ ọcha gị. Through the Bible, edelu unu, or through conferences ba na-emelu unu. When they brainwash you, now what to do. You follow you are there. Don't come to the community things. The community name in order to and it's a go get it. You father can even after for. So even though plus other things, other lies when I shouldn't buy every day. Now heaven to somewhere, now hell to somewhere, and then where Satan and where hell. All those things I shall call when a bozo. Heaven or hell, don't know what outside this earth. I know there. When they buzz all, even I see anywhere, also anywhere, then will anywhere somewhere. I see Kavana Shilun. You will go with plane up there. You will see that it is very, very cold up there. No human life. If I were you go to jacket, you will still die. One to jacket, you get protected in and I say, then will Jesus no. And our people are promoting it. Our own people are now the ones promoting all those lies on our people. Like I call no, I don't know. No work even in Edo. Heaven do no work. In Edo happy anytime in on a heaven. Edo unhappy anytime in on a hell. Only open a mail give all my which to you at that time. Only open a mail give all job with Satan. All mother which all mother with Satan. Whatever was I Satan somewhere else. I talk I call not very, very, very clear. And then I sure Koto Ashikavan I sure and not just few I choose na Bible na Jesus na Ikedonia. Ikadronia. Ibi jiyama with this Christian genocide and then when Nigeria now. Okoto Reverend Father Ebugowe, Okoto Nejo ke Ebugowe, no Bible Ebugowe. I kidnap gowe. Bible is save rowe. Jesus says save. I know Jesus. Terrorists are why? Oh, Jesus. Terrorists say kidnap one. Palia. Sinaya acquire ransom. And I put that ransom. More than a before it release your young. So, all na Jesus na Bible with power. Who born the terrorists to come close to you? To place of touching you. And when any such power. Happening with such power. I read with this Christian genocide then we're now in our eyes happening in Nigeria. Man, even Dubai, Mara, Duta, Kuzuluni, Mana, Bay, that now. This Catholic Church, this church is evil. Uka Aya, the Catholic Church and the Protestant Church, Uka Aya. Netherlands will independence. Now, we could Dutch will independence. Netherlands were Anglican, who Protestant. Spain were Catholic. So the whole Catholic were behind Spain against Dutch, Netherlands. The whole Protestants support Netherlands or Dutch. One log for 80 years. 80 years. Protestant church and the Catholic Church fighting each other with weapon or with the Bible for 80 years. And Ochakwa and Kaun, one of another 30 years war. 30 years war, so countries in Nendo Catholic, na countries in Nendo Protestants, know each other for 30 years. Na Europe, go and do your research. And all the same people like Kanyawoka, Biana buying, Wepalogu Webia,
mgbe a na-achọ partition Africa. Wanụ na South Africa for more than 100 years to conquer South Africa. No nke wanụ na West Africa to conquer West Africa. So ụka ndị owu ụka agha mana amaghịzị m ka ndụ enwe na be anyị ji eche ka ọ bụrụ Baịbụl ọ Jizọs ga-azọba ma ndụ wetara ya bụ ụka na-apa egbe na mma wee na-anụ ya bụ ọgụ. Iwe ndị ụka anyị chọ ka anyị kọwalụ unu. Anyị wee na-ayọ ndụ na-eso ụka ndị ọcha ka unu concentrate n'ụka ndị ọcha unu na-ekpe, concentrate na rafụ n'iwe omenala, rafụ n'iwe gbasara community. Mgbe ọbụla ịbụ ka gọvanọ na-abịa ma ọsọ ma iwu bakara bịa dị ya ka ebe na-abịa dị ya, ị kwesịrị concentrate n'ụka gị. Even though na anyị ma na mgbe ndị ọcha na-afụ one hand over to ndị na-eso ụzọ ndị ahụ na-efolu that Western culture, the governor may be part of it. Ọ maka na many of the governors now na-ekpeche those Western foreign religion. Also even they promote that religion in our land. And so biko anyị chọrọ ka anyị yọọ ndị na-ekpe ụka ndị ọcha, especially the Catholic Church, ka ba wofu aka n'ihe gbasara ọdịnala na omenala Igbo maka na ọ na-aghasa aghasa, ọ na-ekewa anyị, na-eweta confusion, na-eme ma anyị enwene one united front anyị ji eme ihe. Biko ayọ ndụ ka anyị si ka anyị yọọ and n'ike a ka anyị ewetezi nkụzi taa na njedebe. Biko anyị na-ekene unu ka unu si wee sonyere anyị tata na Nkọlọ Mahadum Wisdom University. Nkọlọ Mahadum Wisdom University bụ nnekwute ụlọ akwụkwọ, nnekwute mahadum ebe anyị nọ wee na-akụziri unu ihe site n'ele onye Igbo, site n'ele onye Biafra, site n'ele onye Afrịka kwesịrị ka o si wee rie ihe wee kọwaa anya. Maka ihe ndị ọzọ a na-akọwala unu, a na-akọwa ya from the colonial master's point of view and all the wrong and all one of the foundations anyị ji wee meghe nnekwu ụlọ akwụkwọ ka anyị wee na-akụziri unu ihe ele o si wee gbasata anyị. Anyị wee na-ayọ unu ka unu na-abụ ihe ọbụla na-emeni ria from ele o si wee gbasata gị maka na culture ọbụla ndụ ọbụla na protect onwebe na protect onwebe ikpughe onwe gị n'ụwa, you will be conquered and eliminated. And nke ka anyị ji eweta nkụzi taa na njedebe. Biko ọ bụ na ịlaikele nkụzi anyị taa, biko tiela anyị aka na ngalaba ịfụnanya, kwuo uche gị and tụsa anya ka olutu ọkọtọ ndị be anyị aka. Deme na isonyere anyị tata ka ọ dịwanụ.